atụpụtaga atụmatụ banyere ime nchọpụta dara ụda banyere ọnwụ Maazi Tochukwu Onyemelukwe n'Enugu village na Nka. Onye bụ senior advocate Nigeria ma bụrụ ejibokwa Attorney General na Anambra State Barrister Udechukwu Nnọrụka Udechukwu n'ozi o ziri ndị aka chere kedu ihe mere na onwebeghị ihe ekwuru banyere ọnwụ Tochukwu bụ onye etigburu etigbu na Nka na kansụl Orumba North. Ngozi Obileri kọtara anyị akụkọ a. Maazi Tochukwu Onyemelukwe bụ nke lagoro mmụọ nwụrụ oge ọnwa Nọvemba dị na mkpụrụ ụbọchị 30 n'afọ 2021 na ọnọdụ a na-akọwa na ọ bụ ndị mmadụ wakporo ya ma gbuo ya n'ihi na ọ gara zuo otu noodles na ebe a na-ere ahịa amaghị aha ya. Ka nke a mechara, ụfọdụ ndị obodo ahụ bụ ndị jere na ebe a na-edebe ozu edebere ya wee buru ozu nwokorobịa ahụ galie na-enwetaghị ikikere n'aka ndị mụrụ ya. Ndị be ya bụ nwoke lara mmụọ wee kpebie na ha ga-aga ka enye ha ikpe nkwụmọtọ gbasara otu esi gbuo ma lie nwa ha nwoke wee gaa were nya bụ ikpe wee gaa n'aka ndị uwe ojii. Ka afọ abụọ gachara, o nweghị ihe ọbụla a nụrụ ma ọ bụ ihe ọbụla ekwuru gbasara ọnwụ ya bụ nwa ma ọ bụ na ọ bụ ihe dị otu a bụ ihe kpatara o jiri nwụọ. Na-enweghị ịgbarụ ihu nyegara ya bụ ọnọdụ ka Barrister Udechukwu onye nwụrụ iyi ịnụtara ndị enweghị ka ọra ha ọgụ na ịgbaso iwu nke na-achị obodo kpebiri na ya ga-ewepụta ya bụ okwu n'iru ndị ọkaikpe na gọọmenti Anambra steeti na okwu nwa okorobịa ahụ lagoro mmụọ bụ Maazi Tochukwu Onyemelukwe bụ nke ekwesịrị ịga mee nyocha nke gbasoro iwu ngalaba nke 3, nke 4 na nke 8 dịka o si dị na Coroner's Law Cap 35 na iwu nke Anambra steeti nke emegharịrị emegharị na 1991. Ọ kọwakwara na ọ bụ ihe dị otu a kpatara ya ji wee malite ikpe ya bụ ikpe ka emee nyocha nke Coroner's Law gbasara ọnwụ ya bụ nwa okorobịa ka e wee chọpụta ihe kpatara o jiri nwụọ na ihe gburu ya bụ nke o bidoro n'ọnwa Julaị n'afọ a. N'okwu ya ka onye isi Enugu na Nka bụ Maazi Martin Okeke na akwụkwọ nke ọ dere nke Maazi Gostin Ofokansi gụpụtara kọwara na awakporo ya na be ya, merụcha nwunye ya ahụ adịghị ahụ, zuo ọgba tumtum ya, mebicha ebe ọ rụrụ ọrụ ugbo n'ihi na ọ na-eme nyocha ihe kpatara eji wee gbuo nwa okorobịa ahụ. O wee nọrọzie n'oge ahụ wee kpọọ oku ka enye ikpe nkwụmọtọ gbasara ogbugbu egburu Maazi Tochukwu Onyemelukwe dịka ọ kọwara na ndị ụfọdụ mmadụ si n'akụkụ dị iche iche na-akwanye ọkụ ka ha kwụsị ime nyocha ahụ ma ṅụọ iyi na onwe ihe ga-eme ka ha kwụsị ma ọ bụ zuo ike ga-enye na ha enyochapụta ihe kpatara nwa okorobịa ahụ ji wee laa mmụọ n'ike, dịka ọ na-arụtụ ụfọdụ ndị mmadụ aka n'ịkọwa na ha mara isi ihe mere ya bụ nwa okorobịa na ihe na-ebute ọgbaghara n'obodo ha. Maazi Okeke kpọkwuru gọọmenti Anambra steeti ka ha bikodo ododo tinye anya n'ihe gbasara ọtụtụ esemokwu a na-enwe na Nka ka e wee nwee udo tọrọ atọ. Site n'Ọka, abụ m Ngozi Obileri.